Bela me alco. Não, embara. So I put out an apple and I put on one half. I will have about the one. That's why I do not. What can I do? That's the I do that, Sika. So after I put one. No, we're going to have a So, I want to I went in the name of the senior, the one I can miss a member, best a member of that. Or she leave up, Mbe wa pota singa de nnehu
enyi wapụta si na ya bụ nnekwu awasị na obodo ụmụ anụmanụ ya enwe ya bụ eze ụmụ anụmanụ mbe wasị na ya bụ eze mbe nke nwere awasị kere ka mbe nwere ibe nwere na nya na enyi ya eji wa mmeweza nwa eze azụ awa apụta wasị kedu ebe ya eme awa ka ọ bụ na enyi chọrọ ka ọ jee anụọ nwaanyị enyi awa ka mgbasa ya anụ nwaanyị mbe wasị na ya ejekwu ọwa apụtazi abụ mbe o ji wasị na nze ya abụzi ebe eze mmụ anụmanụ wee mbe wasị enyi na ọ na-agara rinne ka nya bụ mbe buru ụzọ ka onye dị elili ka ọ buzie n'ụzọ ka ọ waa na-agazi mbe waa na-agazi wa na-asị ere na-aga aga nka na mụsị n'ịkpata onye gaga nka nna m na ma akpata wee ọ bụ onye ya abụ isi ọsọ mbe abụọ ya abụ isi ọsọ ya abụ isi ọsọ mana mbe si na onye ya abụ isi ọsọ nwa mmeribe a na-aga mbe kpụrụ enyi na-aga na-asị ya kedu ebe anyị na-ejezi adaeze nọkwa enyi ya abụ isi oche ka awa anụ enyi ya anụ nwaanyị nne ka mbe kpụkọta gbado enyi nwa ajụ anya mbe nna m mbe kedu ebe idu ma aga na-agawa ọkwa ebe anyị na-eme ọwa nna m si na ime ya abụ eze nọ m chọtara ka m bụrụ eze na ọ na-abụzi mbe aka mbe abụọla eze na onye abụzi igbo nwa bụ ya ya anụ nwaanyị akpụzi akpụ enyi wee were ọkpọ wa azọsịa mbe ya wazọtasịa mbe ya bụ na iwụrụ azụ mbe ka ọ gbawasịra bụ na mbe mgbe ka anyị unu nwetara n'oge isi oche challenge chairman